tụkwasara nchekwube anyị na gị. Okwu nke dị menụ na-akwụdosi ike, ọrụ ya niile dị ntụkwasị obi. Dị menụ hụrụ ikpe nkwụmọtọ na ịkwụba aka ọtọ n'anya. Ịhụnanya ya jupụtara n'ụwa. Ka ịhụnanya gị dị n'ebe anyị nọ, ọ dị menụ, ebe anyị tụkwasara nchekwube anyị na gị. Dị menụ na-elekwasị ndị na-asọpụrụ ya na ndị tụkwasịrị nchekwube na ịhụnanya ya n'anya. Ọ ga-azọpụta mkpụrụ obi m n'ọnwụ, wee dobe ha ndụ n'oge ugani. Ka ịhụnanya gị dị n'ebe anyị nọ, ọ dị menụ, ebe anyị tụkwasara nchekwube anyị na gị. Mkpụrụ obi anyị na-eche dị menụ. Dị menụ bụ onye enyemaka anyị na onye ogbugbo anyị. Ka ịhụnanya gị dị n'ebe anyị nọ, ọ dị menụ, ebe anyị tụkwasịrị nchekwube anyị niile na gị. Ka ịhụnanya gị dị n'ebe anyị nọ, ọ dị menụ, ebe anyị tụkwasara nchekwube anyị na gị.